ụmụ Igbo ọnụ aka m ji maka ya bịa n'ụbọchị nke taa. Ndị njem ọ na-ekele m, asị m ya dịrị nwoke ma dịrị nwaanyị mma. Asị m na anyị ga-adị ka echi na echi adịghị agwụ agwụ. Asị m ihe ọma mere onye ọzọ mekwara ibe ya. Anyị eji na ihe ọjọọ mere onye ọzọ wee na-aya isi maka na ewere onye bụ echi ọnụrụ ube nwanne agba n'ọsọ. Asị m ka tata mara anyị niile mma, ebe ọ bụla ị nọ wee na-eme ihe ọma mekwara gị fụkwa ihe ọma, maka na ka esi eme ka ekwesị akpọ ya. Ọ bụrụ na ị kpọbara afịa gị ga na-ele, ị nọ n'ụlọ ọrụ ị ga na-alụta ego na-aga n'iru, mbuli elu ga-abụrụ nke gị. Nke ọbụla na-akpọ ya, asị m dịka m si ekwu, ihe ọma mere onye mekwara ibe ya. Nke onye na-eme ya gaziere ya. Asị m nke na-akpa anyị Chukwu okike kere Igbo, chi aja ana Igbo, biko gọzibe n'ụmụ Igbo, gọzie anyị n'iru, gọzie anyị n'azụ. Ihe ọjọọ niile chụrụ ụzọ ya bụkwana maka anyị, ka anyị na-eje eje na-abata n'udo. Chukwu na anyị ga-adị ogologo ndụ n'ime ahụ isi ike. Anyị ga-adị ogologo ndụ ka nka, mụta ụmụ nwoke, mụta ụmụ nwanyị. Anyị na ụmụ anyị a na-ebi n'udo. Chukwu ya akụ na ụba anyị ga-ejizi ụmụaka anyị ezisa ha wa azụ anyị. N'ọbụ omenala na ọ na-abụ ezisa nwa mesịa too, ọ zụọ ya, nyere ya aka. Ọ dị mma. Nke onye chi ya dịrị nwoke ma dịrị nwaanyị, ma ọ ga-adịrị anyị niile. Ma ọ bịara igbu anyị ga-egbu onwe ya. Nwanna ụmụ Igbo niile nọ n'ụzọ ije ọ ga-adịrị unu mma. Ụmụ Igbo niile nọ na Naịjirịa, nọ n'ala Igbo, nọ na mba ụwa dị iche iche, n'ebe ọbụla nwafọ Igbo na-asị m na Chukwu okike kere Igbo ga na-echekwa unu niile. Ihe ọma ga na-emere ụmụ Igbo niile, ihe ọjọọ agaghị abụ maka unu niile. Ndị jere nọ n'ụzọ ije, unu ga-akpata akwa unu eru ụlọ. Ihe ọma na-emere unu. Udo ga-adị n'ala Igbo. Ndị ilo ndị Igbo niile, Chukwu aja ana Igbo ga-achụpụ ha, Chukwu kere Igbo ga-achụpụ ha, maka na ọ bịara bụ ya ekwesịghị ịbịagbu ya, nke ọ ga-ana mkpụkpụ ya dịpụ ya azụ. Ya bụ na ọ ga-adịrị na anyị mma n'ụzọ niile. Abụ m Chizzy Ani. Asị m na tata ọ ka bụ n'ụtụtụ n'ala Igbo, wee na-asị n'ụtụtụ a eji m okwu bụ ọkpụrụkpụ nke na-emetụta ndị mmadụ n'ụzọ pụrụ iche. Ọ na-emetụta nwoke, na-emetụta nwaanyị. Ọ na-eme na ụfọdụ ya butere ụmụ ihe dịgasị anya na-eme na ala Igbo ugbu a, ọkachasị na ome na-adọghachi ndị mmadụ azụ. Gịnị ka m na-ekwu maka ya? Ọ bụ otu ndị mmadụ, ndị dibịa ụgha, ndị ụka amụma ụgha ji were na-akatọ ndị okenye anyị. Ọ bụ otu ndị na-eme ejije, ya bụ ndị na-eme fim, ọkachasị ndị Igbo na-eme fim. Otu ihe ha ji ndị okenye anyị wee mezie na ịka nka ugbu a, onye ka nka kasie nka ike nọrọ n'ime obodo. Ọsịze na ọ bụ ajọ ihe. Ndị fim ha mee ejije ụfọdụ, na ejije ha sị na onye na n'ime obodo o were ego yere nwaanyị kara nka, maọbụ agadi nwaanyị maọbụ agadi nwoke kara nka, na ndị agadi ahụ bụ amụsụ, na ha na-ewere ego a wee jegwa ọrụ ya ahụ ọgụ ya ha agaghịzi na-akpata ego maọbụ ife ọjọọ emefe ya. Nwanna ihe a niile bụ ashị. Ọkwa ofu ịsa isi ahụ amaghị ihe ndị ojii bụkwa ihe kpatara ihe ahụ. Ndị obodo ndị ọzọ na-apa ndị okenye ha, ọ na-abụ ha kaba nka, a na-edozi ha, na-agụgụ ha, maka na ndị okenye na-anọdebe Chukwu dịka ndị nọ Chukwu nso. Ọ bụrụ na ịchọ ka ọ dịrị gị na mma nwanna,
jee metụ okenye enyi, jee neta nne na nna gị ndị kagoro nka n'obodo, ịnọrọ ana ka ha na-agọrọ gị ọfọ, maka na ọfọ ọbụla ha gọrọ gị, ha ji obi ha gọrọ gị, ndị okenye ji obi ha gọrọ gị. Okwu ọbụla onye okenye kagoro nka, aka ya dị ọcha, kwuru n'isi gị, ọ ga-eme. Ya bụ na ụfọdụ na-ata afụfụ ugbu a. Ụfọdụ ndị mmadụ n'obodo dị iche iche ugbu a na-ata afụfụ maka gịnị? Maka ihe eji okenye ha mee. Ụfọdụ echefugo okenye ha, arịrị wee na-egbu okenye, obi ntachi wee na-egbu okenye ha. Oge ya agaghị ekwupụta ya, mana n'ime obi ya, ihe ahụ i mere ya ọ gaghị adịrị gị mma. Ichefuo nne na nna gị, enweghị ka ọ dịrị ntata gị mma. Ichefuo imere ndị okenye ihe n'obodo gị, ndị okenye ahụ wee iwe nke a na-ekwupụta. Ebe ọ bụla ọsọ gị ji anaghị agbata ya n'afa nwanne. Ya bụ na ndị a niile na-eme ejije na-asị na ndị okenye bụ amụsụ. Ọ bụ otu a ka a ga-esi mere unu, maka na aka iji tụọrọ mmadụ ka a ga-eji tụọrọ gị. Otu ohi iji akọtọ ndị okenye mere na obodo dị iche iche ugbu a, ị gaghị afụ ụmụaka adịghị eziri okenye aka. Okenye ị gafe okenye n'oge gboo na-abụ ịfụ okenye otu a, okenye buru ihe n'isi, ụmụaka gbapụta ya, jeele ya aka, jenyere ya aka butuo ihe, maọbụ jeele ya ọrụ dị iche iche, jeele ọrụ ya ọrụ dị iche iche. N'oge gboo n'ala Igbo na-abụ ndị okenye ruo, onye ọbụla na onwere ụmụaka ruo n'ụtụtụ, ha eje zachasịala ya be ya, jee na ụmụ mmiri na mmiri dị iche iche, jekụtagasịala ya mmiri, gbajuola ya mmiri. Nke na-enweghị ụlọ, ndị obodo, ndị ntorobịa apụta na gboo. Oge ndị nna nna anyị ha ji zụọ anyị bụ na oge gboo ndị ntorobịa na jikọ aka ọnụ, nwaanyị isi mkpe maọbụ nwoke na-enweghị ndị na-enyere aka na-amụtaghị nwa, ndị ntorobịa na-eje doziara ya, lụọrụ ya ụlọ kwa ụtụtụ kwa ehihie, a na-eje na nke ya na-enyere ya aka. Ụfọdụ na-abụ ndị otu ọgbọ ọrụ, ha ejikọta aka ọnụ jee lụọrụ ya ọrụ n'ugbo ya. Ọ bụ ka esi eme n'okenye. Mmiri na ndị mgbigbo ahụ na-adị ndụ dịka nka, dị ogologo ndụ na ahụ isi ike, na-enwe ife ọmụdụ wee na-adị. Mana n'elu ugbu a, ụfọdụ na-anwụ ọnwụ mberede maka na ha chefuo n'okenye ha. Ụfọdụ na-afụ alụ dị iche iche maka na okenye adịghịzi na be ha. Afọ okenye asị ha na ọ bụ amụsụ na ihe ndị ọzọ, ada akwanyezila okenye ugwu. Nwanne, ka m gwa gị nke bụ eziokwu, ọ bụrụ na ịkwanyere okenye unu ugwu, ị gaghị afụrụ ị ga-akwanye gị okenye, ị ga na-ata afụ, ga na-ebe arịrị. Ọ ga-elu oge nke gị, nwere onye ga-emere gị. Ị gaghị afụ iche na ịmụtasị ya na ụmụ na ihe niile ezuolu gị oke. Niile n'ezie ejije fim nke emere, nke ndị ụfọdụ ndị isi na-adịghị mma ji ndị okenye ya wee na-eme, na-asị na ha niile bụ amụsụ. Ndị ahụ niile ha ga-ata afụ. Ya bụ na ndị okenye bụ mmụọ. Oge ụfọdụ ọkwa ya ka eji asị na ihe ọbụla nwata gbagoro elu ọjị, ọsọ gị ife okenye nọ ana chukwu na ana wee fụ. Nwata ọbụla gbagoro elu ọjị ọ gaghị afụ ya. Maka gịnị? Maka na ndị okenye bụ ndị nọ mmụọ nso. Ya bụ na ịchọọ ịnata ngọzi nwanne, ịchọọ dị ka ọ dịrị gị na mma nwanne, jee n'ime obodo gị, sitegoro n'ụlọ unu. Onye kachasị tọọ na ụmụnna unu, kedu ndị okenye nọ n'ụmụnna unu na-ejeyere ha aka, jee nata ngọzi n'aka ha. Enweghị ọgwụ karịrị ya, enweghị awele karịrị ya. Ndị okenye nọ n'ala gbakọ agbakọ, ewere ka o si dịrị gị, ijekwuru ha. Ha ga-achọ ụzọ, obere ife emeela gị ihe a na-agara gị nke ọma. Mana ọ bụrụ na i chefuru ndị okenye unu wee sị na ha bụ amụsụ, nwanna o wee ike ugbu a ọ kadịrị gị ka enweghị ihe na-eme, mana ihe ga-eme gị, ihe ọjọọ pụrụ iche ga-eme gị n'oge nke gị, oge ya aka nka. Ị ga-ebe arịrị, taa aka n'ọnụ. Ihe anyị na-ekwu bụ na ndị okenye ndị Igbo n'ala Igbo na gboo bụ ha bụ ndị ji ọfọ, ha ma ihe nke ukwuu, a na-enedo ha ya nke ukwuu. Gịnị mere iji chefuo okenye nke gị? Gịnị mere ndị isi ojii ji echefu okenye nke? Ngwa lezienụ ndị ọcha ka ihe ji agara ha nke ọma. Anaghị eji ndị okenye egwu.
mere na ụfọdụ n'ime ha na-abụ ha tụsịa eje lụpụtara ha ebe dị mma, ndị ọchịcha na-enebe ha anya, na-eje bujere ha nri, na-achọ ndị ga na-elekọta ha ka ha dị ndụ ọma wee ka nka wee nwụzie n'oge chi ha chọrọ ha. Ọkwanụ ndị a na-abụ ewere ka ụdị ọrụ dị iche iche, ewere ka ihe na-aga n'obodo akpọkwuo ha, ha bịakọgasịa, ewere ka ndị ọjọọ ji anụ n'obodo ọha ma na-anọgasị, ejiri ha na-eyopụtasị ndị ọjọọ bụ ndị ntorobịa na-akpa alụ. Mana ana Igbo dịka ndị nna nna ha ji kwuo, onye ọbụla tọrọ mmadụ a na-akwanyere ya ugwu. Onye ahụ ọ tọrọ kwesịrị ịdị na-akwanyere ugwu nke ukwuu, maka na ịbọ ime ihe tụọ ya aka ma o mee ihe ọjọọ, oke ya obegharịrị bụọ gị ọnụ, ọ na-afịakwara ifichapụ. Onye okenye bụrụ ọnụ, ọ na-afịara ifichapụ nwanne. Mana onye okenye gọziri, onye okenye gọzie gị, ị ga-afụ ihe ọma, anaghị emebi ya. Ndị okenye nọrọ gọrọ gị ọfọ ọma, wee wepụta obi ha gọrọ gị ọfọ, wee wepụta obi ha gọzie gị, maọbụ wee wepụta obi ha ihe gị ihe dị ile. Ụfọdụ ndị okenye ya bụgasị ụmụ ihe dị ile dị na be ha, mana maka na ụfọdụ ndị gbara ọfụ asago ha isi, wee si na-asịzi na okenye niile nọ n'ime obodo na ha bụ amụsị, na ha bụ ajọ ihe na ihe nke ndị ọzọ. Ndị okenye ya weziri ihe ha ji chekwa obodo gboo wee kpachie. Mana ndị ma ihe bụ ndị ụmụaka na-ejezi ugbu a chọọ okenye mma ihe na gboo, ya na ha na-adị ma ọ na-akụzigara ha ụzọ dị mma eji edozi obodo, ụzọ dị mma ihe ji aga, ụzọ dị mma, ụmụ ihe ka ụmụ mgbọrọgwụ dị iche iche, ụmụ ọgwụ dị iche iche ka a ga-esi wee mee ihe na-esiro ya iko ya ha eweta ya, ka a ga-esi wee na-echekwa mmadụ, ma ụmụ ọgwụ eji echekwagasị na ihe ndị ọzọ niile, ọ dị ndị okenye n'aka. Mana ụfọdụ ahapụ na okenye nke ha nwụọ na-enweghị onye ha nyefere ya n'aka. Maka gịnị? Maka ihe afọ na ejije, maka na asị na onye ọbụla bụ onye okenye na okenye bụzi alụ. Na esikwa na okenye bụ alụ, ị gaghakwa aka nka. Ọ bụrụ na gị nwa na-emetọ okenye, na-akọta okenye, na ị naghị enyere okenye aka na iji okenye eme nsị na ndị okenye bụ amụsọ, kacha gị nwa na-eme ejije, nwana ị gaghị aka nka. Eziokwu ka m na-agwa gị. Ịnọkọta nna gị kacha nka, esizie na nna gị, kama ị ga-eji kwanyere ugwu, dozie ya, na-enedo ya anya ọfụma. Ọ bụrụ ime ejije si na ndị okenye nọ na be unu n'ime obodo be unu bụ ndị alụ, na ha na-eme nke ọzọ, na onye nyere ha aka, onye aha ada. Hei, kedu onye mere ndị isi ojii ha? Kedu onye mere ndị isi ojii ha na onye nyere ndị okenye aka onye aha ada? Nwanna, isi ọ dịkwa ụnụ mma? Isi ọ dịkwa ndị na-eme ụdị ihe dị otu a mma? Kedu ka ọ ga-esi dị gị na ị kasara nka, ị na-eto, i werezi ike imegasị ụmụ ihe dị anya ndị kwesịrị inyere gị aka, wee pụtaziasị na ị na-emegbu ha ebe ị na-enweghị ihe dị gị n'obi ị na-eme ha. Ịfụrụ na ụdị onye dị otu a na-eme gị ya, ọ ga-adị gị mma. Mara na otu esi eme okenye otu a, okenye na-akpue bee anya mmiri n'isi gị, bee arịrị n'isi gị, ọ gaghị adịnatara gị na mma. Ya bụ, biko ndị na-eme ejije, mebeka na ejije gosiri uru ndị okenye bara, ka mmadụ ga-esi wee kasịa nka owe amamife n'isi awa ọba amamife na ọ na-eme ihe dị mma. Ndị na-eme ejije, biko mekenenụ ka ndị ụwa mara na ala Igbo na-ewere ndị okenye kara nka, na ewere ndị eji agha isi, ndị ị ga-abụ ịkọba ka obodo si ji jee gbakwuru ha akọrọ gị. Ndị mma ka ụfọdụ ihe nchọpụta, ka ndị na-anaghịzi chọpụtagasị ụmụ ihe dịgasị iche iche eji dozie obodo. Ndị okenye mmagasị ka esi efe mmụọ, fegasị ihe dị iche iche, obodo wee dị ile. Ndị okenye maka ọ na-abụ nka dị iche iche ka esi eme ya na gboo. Biko ka anyị chetabanụ ndị okenye, maka na ndị okenye dị ka ndị mmụọ, anọdebere mmụọ nso. Ihe ọ bụla onye okenye kwuru n'eziokwu ga-ele. Ihe ọ bụla onye okenye, ọfọ onye okenye gọrọ gị ga-ele. Jee nata ngọzi na ndị okenye,
jee ebere ndị okenye site na obodo unu, site na ụmụnna gị, site na ezinụlọ gị, site na obodo ebe isi, chịkọnata ndị okenye na-enyelụfe aka ka anyị rite n'uru ndị okenye, ka anyị mata ka akụkọ gbasara Igbo, maka na ebe a ka anyị ga-esi mata eziokwu ebe Igbo si na ebe Igbo si gasị. Ọ bụghị akụkọ ndị ọzọ kọrọ, ọ bụrụ ndị ọcha ga-abịa kọrọ ya ụmụ nka akụkọ ha na-akọ. Ije mata okenye ọgwa gị ka ha si bịa obodo, isoro ijekwa ebe ahụ ya na ebe ahụ ha si, ijekwa jụọ onye ọzọ, onye nke ahụ na-ajụ ndị okenye ahụ, ha na-amakọrịta onwe ha. Otu a ka a ga-esi megide anya mata nke bụ eziokwu. Mana ebe ụfọdụ bịa ndị ụka, ndị amụma ya, ndị dibịa ya asị gị na ị were ihe ọma mere ndị okenye, onye ahụ ana. Ụfọdụ asị na ị were ihe ọma mere ndị okenye, ihe ya ego, ebe onye asị akpata ego ga-emechie. Kedu ihe ndị butere ụdị ihe a na-achọ ime? Ya bụ na onye chọzie ịka nka ugbu a, ọ na-ayọzi chi ya ka ya ghara ịka nka. Ọ bụ ihe unu chọrọ? Ịchọdịkwara ịka nka? Ka njọ gịwa na-eme ihe a na-asị na ndị okenye dị njọ n'obodo na n'ime obodo, gịwa ịchọkwara ịka nka? Ka ị mara na aka eji tụọrọ mmadụ ka a ga-eji tụọrọ gị. Ị mara na ọ bụ aka ahụ iji tụọrọ okenye ka a ga-eji tụọrọ gị. Ndị amụma ya, ndị ụka ya, biko kwudebe na ajụ ihe ahụ na-ekwu. Unu ji etisa ime obodo, unu ji etisa ndị okenye, unu ji emebi ndị okenye, unu ji eme na ụfọdụ ada anazi obodo ha ugbu a. Maka gịnị? Maka ụdị amụmụ na-eburu ha. Ndị dibịa soshal midia kwụsịkana na ajụ ihe ahụ na-eme. Ka anyị chịkọta na ndetaba na okenye anyị, maka na ịgwa gị nke bụ eziokwu, oge a na-ene ndị okenye, ndị mmadụ na-adị ogologo ndụ ka nka nke ukwuu. Ndị mmadụ na-adị ogologo ndụ nke ukwuu. Ije n'ime obodo gboo, nwata okenye na-apụta, a na-eji agbakọ ya, ọ nataba ụmụaka eje gbakwuo ya, nata ya ihe o bu n'isi. Ọrụ n'ụtụtụ eje zachasịala ya ebe ọ na-asacha, kpatala ya nkụ, o ji aya ọkụ, dozichala ya, esie nri, ndị ga-esi na-esi nri. Okenye wee na-enwe bịa ọnwụrụ wee na-agọrọ ha ọfọ. Ịmakwana okenye ọbụla ị mere ihe ọ sị gị otu anyị si mere ya, onye ọzọ mekwara gị ya. Ihe nke ahụ ọ dịghị efichapụ. Ọ bụrụ na ihe ọma ka ị mere, ị ga na-afụ ihe ọma. Ọ bụrụ na ihe ọjọọ ka ị mere, ị ga na-afụ ihe ọjọọ. Nke a bụ nke bụ eziokwu. Okenye megidere ihe olu n'anya n'elu n'anya na ala, fụna na-emegbu ya, ọkpọ Chukwu okike gba aja si ajebele ije. Ịchọọ ịnata ngọzi, ịchọọ ka ọ dịrị gị na mma, gịwa bụ onye na-eme ejije, eme ajọ ejije nke ụfọdụ na-ejikwa eze eje na obodo, ndị na-eme fim, ndị fim Igbo, biko mebenu fim na-akwalite ọdịmma ndị okenye. Mebenu fim na-egosi ịfụnanya n'ebe ndị okenye nọ. Mebenu ejije nke ga-egosi na ọfọ ndị okenye dị ile. Ọkwa na ya bụ ihe a ga-eji kpochapụ ndị ajọ ihe a niile unu megoro, mere na ụfọdụ na-atụzi egwu ịna n'obodo ha. Maka na ife niile ụfọdụ na-afọ bụ nke afọ na ejije, ụfọdụ bụ nke ndị amụma ya gbara ha, ụfọdụ bụ nke ndị dibịa ụgha gbara ha. Ọ ya mere ihe abibi ha na ịjụọ ndị niile a na-akọ ụdị ha niile si ewego ebe ịfụrụ ụdị ha mere, enweghị ga-ebu apụtakwuo na ya na-afụrụ ya emele. Ọ bụrụ ị na-mee obere ihe, ọ bụzi na-ewe ka isi nalụ ewere ka obere ihe si mee gị na mbido afọ, iche isi na ọkwụ na anyị nara o ike oge ahụ nene ofu fim emere ofu ebe a na-emetọ okenye, ọ bụ ebe masị na okenye jere na dibịa dịele ego jee na dibịa. Gịnị na-emedu ndị isi ojii? Ndị ọcha unu na-agbaje na be ha, unu ga-esokwa tụọ ego jekwa na mgbe ndị okenye nyere ha aka. Ụfọdụ ndị wetara ọrụ wee wuo ọrụ na-ekiri m ugbu a, ọrụ ha wetara bụ dịka ndị n'ụlọ nọọsụ na-eje edozi ndị okenye. Ụfọdụ ka ndị ọcha ga-akpọ maọbụ ndị ji ego akpọta nne ha, akpọta nna ha, ha akpọta gị ka ị bịa na-ededoro ha nne ha na nna ha ya, na-esili ya, na-edozi ya, na-eme ya ka obi ụtọ. Mana ị hapụrụ nne nke gị, hapụ ndị okenye nke gị, hapụ ya n'obodo, na-anụ akụkọ ụgha na-akọ gị, na-anụ ka ndị amụma na ndị dibịa na-agbara gị afa, na-asị gị na ndị okenye na ọha na-eme maọbụ na ọha mere ihe iji bụrụ ihe.
mana ije neta ndị okenye ndị be ndị ọzọ ndị netara okenye ha ndị okenye ha si emekọ ife na-agara ha nke ọma. Ya bụ na ihe m na-asị site tata gaba, ịchọ ka ọ dịrị gị mma je na-edobe ndị okenye gị n'ụlọ n'ime obodo, ịchọ ka ọ dịrị gị mma je na-etube ndị gị nne na nna gị anya, ịchọ ka ọ dịrị gị mma dị ogologo ndụ na ahụ isi ike, biko jee n'ime obodo ụmụnna ụlọ ndị kachasị ka nka jee nụtụkọ na ego na-enyere na ha aka kwa ụbọchị. Onye na-enweghị ụlọ si jee lụọrọ ya ụlọ, onye na-enweghị na-ejere ya ugbo chọọnụ ndị na-akọ ugbo jee ka a kọọrọ ya ugbo eje na-edube ndị okenye ka anyị niile eduba ndị ogologo ndụ weta ihe ọma n'aka ndị okenye, ka anyị na-amụtagasị ụmụ ihe mgbe ochie ha ji chekwaa be anyị ji dị ile. Maka na anyị gwaghị ebe eziokwu bụ na ọ na ndị okenye ya ka anụ afụ ma ọ bụ nụ ka ndị gboo ihe ha mere anya ji abata ha n'obodo ha. Ewe obodo dị iche iche n'ala Igbo ndị okenye megidere ihe ọjọọ adịghị abata n'obodo ha. Ọ bụ emekọ sụkọrịta alụ mekọrịta ụmụ ihe dị mma nwanne ndị okenye apụtazie wee gosibezie gị ihe obodo jiji ile ịmụtabazie ihe n'aka ha. Ya bụ ndị Igbo, ndị ejije, ndị amụma ụgha, ndị ụka ụgha, ndị na-ebute nkewa na-asị na ndị okenye bụ nke ọzọ na-abụ amụsụ nnukwudebe ihe ahụ, nnukwudebe ihe ahụ na mmadụ ịka nka abụghị arụ. Ọ bụ ka o si masị Chukwu. Onye ọbụla nọ n'ụwa na-ekpekwa ekpere ka ya dị ogologo ndụ ka nka ya na ụmụ ya fụ ụmụ ya. Ọ bụ ekpere ndị mmadụ mgbe ka nke unu si dị iche, ka onye chikazie nka ga-ejebụzala alụ ọ na-echefu ndị ezigbo mmadụ bụ ndị okenye nọ n'obodo. Onye emezina ya na ọ dịghị mma, mana idebe aka gị ọcha na-edozi ndị okenye na-enede ndị okenye ebe unu nakwa n'ime ime obodo, a sị m na ọ ga-adịrịrị niile mma, ọ ga-adịrị anyị niile mma. Kwadoụ nke anyị na-eme, zije zijebe ozi ọma, kwube okwu ọma gbasara ndị okenye, mebe ejije ndị na-eme fim, mebe fim ịfụnanya n'ebe ndị okenye nọ, mebe fim ịfụnanya n'ebe a na-eweta amamihe ihe zoro ezo ndị ọgbara ọfọ na-amaghị ọ bụ ndị okenye ji ka ha si eji ya agọzi obodo, na-agọzi ụmụaka, na-eme ka ndị mmadụ ka ihe dịrị ha na mma. N'oge anyị na-eto a na-akọ akụkọ ifo, ịkọcha akụkọ ifo ịfụ ebe onye ihe na-akpa ewe ike ọ bụrụ na ọmụma ka ọ na-achọ, ọ bụrụ na okenye agadi nwaanyị o nyere aka bụ ihe meziri wee wepụ ihe niile gbochiri ya ịmụ nwa. Ewe ike ọ bụrụ na ego ka onye ahụ na-achọ, o mere okenye, o zutere okenye n'ụzọ, okenye ndị ọzọ na-agbara ọsọ nyere ya aka. Akụkọ a dịgasị onye chara onye ahụ aka ihe ọma ewee mebere ya okenye ahụ ewee sekpụla na gọzie ya. Maka na ndị okenye na-apụta dịka mmụọ ike ọ bụrụ na nna gị aha imeelu ife ọma pụtaziri gị na ya zi n'ụzọ gbakasịa ya, ọ bụ ọgọ na ịnakwa ọ bụ oge ọnụ ya, mana ọ gọzie gị ọ dịrị gị na mma. Ya bụ na ka anyị nata na ngọzi n'aka ndị okenye, ka anyị mebe na ihe ọma, ka anyị ji neteba ndị okenye anyị nọ n'ebe ọbụla ha nọ n'ime ime obodo anyị n'ala Igbo, ka ọ ga-abụ onye kacha nka onwe obi ya nwere ịnọ n'ala Igbo. Ụmụaka na-edebe ya biko, ụmụaka nọ n'ime obodo, ụmụaka ọbụla na-ekiri m, akọtakwana okenye onye tọrọ gị maka abụmọnụ. Maka na ịkọta onye tọrọ gị ọ bụrụ okenye na-enweghị mgbaghara, ọ bụ oge ọnụ ị ga-egbu abụmọnụ wee na-ejigharị. Ọ bụrụ na ije kọta okenye bụ oge ọnụ ị ga-ebu abụmọnụ wee na-ejigharị. Akọta na okenye, sọpụrụ okenye, sọpụrụ onye tọrọ gị ebe ọ bụla ị nọ na ifuru onye tọrọ gị, sọpụrụ ya na ebe a ka ị ga-eji wee nata ngọzi. Oge ka ụbọchị a ka ị ga-anata ngọzi, mana ị ga-ejigide, ị ga-afụ ngọzi na ndụ gị na iji si ike na-anata ngọzi na ndị okenye. Were obi sarasara, were obi ọma na-eso ndị okenye, ọ ga-adịrị gị na mma. A sị na atụọlọ mara ọmara, atụọlọ ofekofe isi na ọfa ndị niile ihe ọma na-adị mma. Ịfụnanya, gosi ndị okenye ịfụnanya ka iwebe ịfụnanya, gosi ndị okenye ịfụnanya ka ịfụba ihe ọma, gosi ndị okenye ịfụnanya ka ịfụba akụ na ụba, fụba ngọzi nke ihe ọma. Ike iche na afụ ka ị na-atọ bụ afụ ka ị na-atọ, ị ga-ewetarịrị ngọzi n'aka. Ihe ọbụla na-akpa gị, ha ga-eduzi ụzọ ihe ha adịrị gị na mma. Ya bụ ka anyị gosi ndị okenye anyị ịfụnanya. Biko ekele m onye ukwu, kelee onye nta, a sị m na ọ ga-adịrịrị anyị niile mma.
maka ndị chọrọ ịkwado Kpakpando TV dị ichegasị n'obodo dị iche iche na-egosi ndị kọnata otu ndị Igbo si ebi na ụmụ ka ya si efe chi ha na ụmụ ifeọma gasị dịgasị n'ala Igbo ebe ifeọma niile dịgasị unu nwere ike inwe anyị WhatsApp nọmba anyị bụ 08023301976 08023301976 ọ bụ ya bụ WhatsApp nọmba ya bụ 08023301976 ịchọ ka anyị na gị kparị ya nakwa nkwado ndị chọrọ ịkwado anyị n'ụzọ dị iche iche ọ dịrị ha na mma ndị na-akwadokwa anyị kemgbe agụrụgụrụ asị anyị ihe anyị na-eme dị mma na-akwado asị na ọ ga-adịrị niile mma ego agaghị aka ụnụ ihe ọma agaghị aka ụnụ ọnụ ga na-eje eje na-abata abata ebe ọbụla ụnụ tinyere ụkwụ ihe ọma ka ọ ga na-afụ ndị niile na-akwado asị m na ọ ga-adịrịrị ụnụ niile mma na agaghị ata afụ ihe ọbụla nke na-akpọ ụnụ Chukwu kere Igbo chi aja na Igbo ga na-emeli ya ụnụ maka na unu wepụtara obi unu ndị nne wepụtara obi wee na-akwado ọdịmma ndị Igbo na-akwado Kpakpando TV na-asị ka omenala ndị Igbo ka akụkọ ndị Igbo ihe ọma ndị Igbo ka Chukwu sike ndị Igbo ka ọ na-aga n'iru unu ga na-aga n'iru onye ọbụla kwadoro anyị ga-agarịrị n'iru ọ gaghị ata afụ onye ọbụla kwadoro anyị si ka anyị gaba n'iru ka anyị wepụtaba ihe ndị Igbo ji adị ndụ na ihe ndị Igbo ji eme ndụ ga-adị n'ime gị ị gaghị echi enwere ndị ka ajọ ihe mee gị ego agaghị akọ gị ihe ọma agaghị akọ gị ị ga-enwe udo dịkwa ogologo ndụ na ahụ isi ike ya bụ biko ọ ga-adịrị ndị niile kwadoro anyị na-akwado anyị ndị dị iche iche agụrụgụrụ asị na ihe anyị na-eme ndị na-egwu ọbụgodo so okwu ọnụ okwu ndụmọdụ na-enye asị m na ọ ga-adịrị unu niile mma 080 ya bụ akara WhatsApp anyị bụ 08023301976 08023301976 ịkpọ anyị akọọlụ gị emegwa anyị ka ị ga-esi wee kwado nke gị kwado anyị enyekwakanị maka na ewefe a na-ewepụ na anụ wee rie ya gwakwana anyị ọ bụgodo ije n'ime obodo gwa ya ife anyị chọrọ ka ị na-afụ na Kpakpando TV ọ bụ ije n'obodo unu je wepụtagasịrị ụnụ ma mmiri ọma mmiri ngozi mmiri ndị gboo ji chekwara onwe ha ọ na-agba onye nwụọ ọ sachapụgasị ya ụmụ ihe dịgasị anya oyi aka dozie ya ahụ ma ebe a na-agbu ije na mmụọ ịfụ ebe a na-ekpe ikpe ebe ndị mmụọ ndị eze mmụọ nọ na-ekpe ikpe ala na-ekpe ikpe udo ebe ndị na-enweghị ndị mmadụ na-agbakọ eje kpee ikpe aja na-ejere ha ozi wee chekwa ha ọ dịgasị n'ala Igbo ugwu dị iche iche nri dị iche iche obodo dị iche ihe ọma dị iche iche zogaziri ezo onu kwado anyị sị anyị jee chọpụta ya anyị ga na-eje ya bụ unu mekwana ya onye ọbụla kwadoro anyị ihe ọma agaghị akọ ya ego agaghị akọ ya ezigbo mmadụ agaghị akọ ya 080 ya bụ akara ekwentị akara WhatsApp 08023301976 biko ndị okenye ọ bụrụ ka okenye akpasugoro iwe wee na-ewe gị asị gị iwe ewezina gị maka na bido kịta gaba ndị ga na-abịa enyere gị aka o nwekwana ike ụfọdụ obi ndị ihe na-eme ha si n'aka ọrụ ka ha si mere ndị ụmụaka ha ụfọdụ ndị na-enedoro ụmụaka ha ewe ndị ụfọdụ ndị tara nna ha afụfụ wee fụbazi ụmụ ha maka na ihe ọ bụla i mere nna gị ma ọ bụ onye okenye si otu anyị si mere na onye ọzọ ga-eme gị ya a ga-emerịrị gị ya bụ na ndị niile ụfọdụ ndị okenye ugbu a na-afụ maka na ihe ha mere nna ha ma ọ bụ ihe ha mere ndị okenye ọkwa ya mere a jisi gị otu anyị nọ na ntorobịa ugbu a duru ụzọ dozie onwe gị dozie oge okenye gị neta ndị mmadụ were obi sarasara ka oge abụ oge ị ga-aka nka ka ịfụ ndị ga-enedo gị anya ọkwa ya ka eji ekwu ihe maka na ihe ọ bụla i mere onye okenye ọ sị gị nna gị bụ ọgụ ọnụ sị gị otu anyị si mee ya nwa gị mekwara gị ya mekwa gị ewedịghị ka ịgbalịta ya anaghị ekpeta ya anaghị agwọta ya n'ọgwụ ya bụ na ọ kara gị ma doziri ọnọdụ gị ugbu a mee ka ịnedo ndị okenye gị nedo nne gị nedo nna gị wee nara ha ngozi ka a gọzie gị ọfụma ka ihe ọma gabara gị je chọọ ndị okenye ga-aghara gị ọ bụrụ na ị mejọrọ ndị nke gị ma na ha awụgo nwanna je buru ihe jee n'ili n'ebe ili ha maọbụ na obi bụ na obibe nna ụnụ jepụpụ ndị okenye
ka agwa gị ụdị ọfọ na ihe ị ga-emegasị ka ụzọ wee mepere gị ka ha wee gbaghara gị na mmụọ. Ọ bụ na agbaghara gị na mmụọ, ị ga na-ejigharị njegharị ka ị ga na-ejegharị ihe dị iche iche ka ị ga na-eme. Ihe anyị na-agwụ na ọ bụrụ ndị nọ na ụmụ dibịa ndị ụfọdụ mpịampịa dibịa ndị ya na ndị mmụọ ya nọgasị ebe na-anapụ gị nke iji. Ụmụ ihe a bụ ihe ị ga-eme n'onwe gị. Anyị na-akọwara gị ebe a ihe ị ga-eme ka isi na agbụ alụ mere onwe gị maọbụ ndị be unu maọbụ nke ị metara ka ị ga-esi na ya pụọ. Ọ gịwa ga-eji ọnụ gị gọpụ ya nke abụ ego nke ị ga-eweta ụmụ obere ihe kpọkwuo okenye ndị obi dị sarasara eje mee ihe na ezinụlọ gị na ezinụlọ bụ unu na ana bụ unu imesịrị je na aka bụ unu jeme ebe ndị bụ na ife na-agụ mmụọ nke kpọkwuo aja na kpọkwuo Chukwu okike, kpọkwuo anyanwụ, kpọkwuo ndị ichie na ndị egede, kpọkwuo chi ụwa gị, megasara ndị chi ụwa gị. Anyị na-agwa gị ọ bụrụ ka butebe nke a butebe nke ọzọ. Ọ ya ka anyị ji bụrụ Kpakpando TV, maka na ọdịmma ndị Igbo na omenala na ihe gbasara ndị Igbo bụ ihe anyị na-akwalite, ka ndị Igbo ji ebi ndụ ọma na udo na ihe ọma gbasara ndị Igbo. Ihe ọbụla gbasara ndị Igbo a na-apụghị mmiri, ọ ya ka anyị na-akwalite. Ya bụ ọ ga-adịrị unu na dịrị nwoke ma dịrị nwaanyị mma. Cheta na ị ga-ezipụ ozi a biko ikiricha ishie ya bụ kesaa ozi a, kesaa ma gwa ndị mmadụ soro ndị na-asọbskraịbụ na Kpakpando TV, gwa ndị nke asọbskraịbụ na Kpakpando TV na nke a bụ nke anyị, nke anyị bụ nke anyị, nke a bụ nke m na gị, nke a bụ ebe anyị na-akwado. Na-asị gị na-atụtakwala anyị ero, izitela anyị ozi na WhatsApp nọmba anyị maọbụ na comment section. Izitela anyị ozi na WhatsApp nọmba anyị bụ 08023301976, ya bụ 08023301976, maọbụ izite ozi na comment section. Biko kesaa n'ozi ma gwa ndị nke onye ọbụla subscribe gbazie na Kpakpando TV ka anyị wee zuo ụwa niile ka Igbo na-asụ Igbo yele wee fụọ onwe ha n'anya. Ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma. Cheta na abụ m Chizzy Ani. Ụbọchị Thursday nakwa Friday anyị na-anọ na redio, ya bụ na Solid FM, wee kwalite ozi n'ọkwa elekere anyị anọ kpọmkwem. Ya bụ na-echebiri anyị ụmụ ihe a ga-emegasị n'afọ a karịrị, ụmụ dọkụmentrị gbasara ọdịnala na ihe ọzọ anyị ga-eme, mana anyị na-achịkwa ka anyị na-eme maka na nke a bụ nke anyị. Nke ọbụla unu chọrọ, ozi ọbụla unu chọrọ ịnụ gbasara ala Igbo, unu je Kpakpando TV, unu ga-afụ ya. Nke unu chọkwana ka anyị jee mee, ọ na-eme ka anyị mara. Ịchọ gbasa ozi unu maọbụ nke ọbụla ị chọrọ ime ka anyị mara, na inwe anyị na WhatsApp nọmba anyị na bụ 08023301976, 0802330 ya bụ 08023301976. Ya dịrị nwoke ma dịrị nwaanyị mma. Abụ m Chizzy Ani, ka ọ dị n'ụwa.